na beziri ike biko. Ata eji ahụ anyị isi. M ga-abịarị ala mmadụ nwụọ. Ngo na azụ na mbred n'ụzọ. Mana agaala m ihe ụmụ Juda gara n'ime Israel. Bụ ụmụ Juda nọ n'ime ọhịa ịkpa. Ihe m gara atụ ụmụ Juda agadi ya n'Israelite mgbe ha gafere osimiri uhie. Tawadị m bred nweketa onwe m. Mmanụ mesa ọgaja hụrụ mmanụ ibi ehi. Tawa n'ụzọ. Hey, echi ekele m ya nga ọrịa ukwu. Megisakwala m uwe oyi ma agaje m n'ọhụ. Oh, maybe can wash it. No country style, kunu mwaka. Hey, kagwa hatini ni awungwongwo. Tawa bread ni trabata, tra lulu, tra singu, tra wigu. Ni hana kega we beri agane, nyawu de bite uro akam. Na ujo na. Bala. Ebe o je kpole. Hey, ndị mere m ike eme na ihe ka okuke ma mma. Ka dị na-ajọ ma gbabọ ya mmiri. Ka echi ga-atụrụ ya nnọọ. Na-efe nna. Ndị ise makwara mma o. Ndị ise mara mma. Achi. Na kubedala o. Can I be on to you? Come to that. Become. Ebe am no. Akwa amako Obama nguru. Abom bi sa LGA. However. Akwa web. Adi me eji address egwu. Enya ha na address han makota sign. Because Chief Demian Anyanwu am na-ekwu ya wu papa Ikechukwu. Ezudo one of Igbo land. Kena ataba moto. Oshimi US ya. Modu di moto ma gwongworo ma trailer. Modu ha na-ada ataba. Otaba shi cars. Eti the S. Mukwe na big farm. Kenwere big farm na Mbaisi ebe. Asi papa na farm modu. Anụmanụ a na-ahụ dị na farm ahụ ma afọ anụmanụ ma wodu Chukwu kere. Ma udele, ma eji, ma ajake, ma wig. Onwedo mgbada ma ọkwa ele. Enwedu di ihe na-anọdụ na farm ma onweta animal agriculture ihe na-akpa. Ma para ati hu para kuku no na famia. Para kuku obido bebe nga. Kuku, para kuku. Ni me family Ikechukwu ahụ. Enwedi ihe na-agada ahụ na family Ezudo. Ade ya nwaanyị kwa, ade ya nwaanyị kwa na uwo m Adaugo Therefor. Lord Adaugo Therefor ke di ewo oyi money. Ahụ di ewo oyi money ma na kwa na di Adaugo karịrị nwune m nwaanyị ewo Jesinta. Machi Jesinta wa wo nwune m nwaanyị mgbe ha abụọ bịara nwee rapport Jesinta simba no veranda pole ya kigo onye no veranda pole ọ ma na oyi money ga-emecha bute ike ya wo mgbe don't be little the little beginning onye wule hụrụ mgbe ahụ ha ga n'ite matrimony unu nwere ike along the line ya bụli onye kwa yiri na awa ọgọ m taa nwune m nwaanyị wee ele veranda pole ọkwa ya na di ya nọ n'ime afọ nga ado otu shop ofe akwa ụdọ Chineke kpọọ ya ọkụ m gaga ime ọgọ mere ọgọ erie nwa nwoke ke ntakịrị kwa chi zitere maga ọwa ahụ ya chi zitere anyanwụ maga ọkwa na ahụ ya kwuebe ahụ Igbo ya ọ nọcha ngwa nwatakịrị na-akụ uri asọ nwere almost 70 abụọ n'ime YouTube egwu ya na-asọ chi zitere ya oke ntakịrị nwunye kweta Ijeọma Felicia nne m diwe Felicia nwunye Lord Felicia Anyanwụ ọrụ so asị m ụzọ nga hatọla m aka na aga ya sata 12 December ka a na-eli ya ụtọ m ga-agba ele nga ọ tọrọ m aka masị iwe onye ebe Enwe nji gbaga nkịtị gị na-ekwu asị onye na-amaghị mmadụ na-akpọ ya enyi ya. I know. Ebe na-aga ihe na ọmpa go Chief Demian Anyanwụ ka Chief Demian Anyanwụ because Demian ke mma enwere ike ime onye dị ka gị
nke mpagowu Chief ya onye oshi Damian Anyanwụ onye nke m gajere burial ya wu Chief Damian Anyanwụ nwoke bụrụ ọkpụrụkpụ asị mgbe 1970 nwoke na ụwa ọrịa mara gramafonu ndị Mbaise local informant ihe ọgwụ nwedu news nọ na Mbaise na-adị enye nwere gịnị ka nwoke na-arụpụ ndị ọcha echicha ma George Bush ma George Town enyechara ihe ọkwa nye medal nwere ihe na-enye ụfọdụ nwoke ọrịa mụrụ gụ Damian ọwara na-agba Damian ọṅụrụ ka ya oge eji aga ya mụcha dignitary ya mụrụ sịmụkwata ele nwa ya nke ole ka ụka anọ ka ọka isi ama nwa ya nwoke ịbụ nwa ya nwoke nkịtị nwere ga ịgbagara ịnọdụ na first son nọdụ second son nọdụ third son ihe wụ jọs nwa ya nwoke amaala burukwa igwe go takwa ogwe rie echi Damian ọṅụrụ ka anyị ọwa ka sị ụrọ na prọfesọ ịma nwoke gị dị n'akwụkwọ gụma na akwụkwọ ya gị mụ nwa mụọ ihe pakawara ezinụlọ kashi isi na ọhụụ mpam ngwa ị na-abịa n'ụlọ ozi nọ n'ụlọ na-ebulatara from mortuary ị ga ebe ha ala in steeti ji nwayọ nọ lee anya n'ihu ị ga-ahụ ime na ya yiri ugbu a ka m ghọtabere ebe isi abịaje ugbu a ka ị kwuru okwu bara m na brains ngwa edem ya na steeti kwanne ngwa ụlọ in state of emergency n'ọwa otu ime ka gị ahụ ihe kara ịgwa m nụ amụna m gị yiri oyi mmadụ n'ozu iji mgbe ọ dị ndụ ya wudo ọnwụ anwụ ya na mistake at all iwu cops resemble ya onye na-eyi mmadụ n'ozu bụrụ mgbe nwoke nwụrụ ka mgbe 14th July nọ na mọchari ka ochi na mmadụ pụọ ya onye ọbụla bụ ụdị imi gị na ọwụ imi ozu no wonder ebe ilechara onye nganga wa dọbara ozu ya kwanne m lee gị anya n'imi lee n'imi pịa ụdị ọnwụrụ ka eyiri ya ma mgbe ọ dị ndụ yibie nna m iwe ozu ọwọnda mgbe ị gafere ihe na-eside gị ozu na-esi ele onye ozu ebufe gị ha ma msị iwe oyi n'ozu ngwa na aghọtala m otu isi bụrụ nwa ya o nna m si onye nwụrụ anwụ ịmakpụrụ n'ime ọja nga ụgba ga hụtọgị ogede tukwuru ala ote m nọ ga na-anụ ukuru ọkụ na-apụta sị ele anụ ọja nyere chike ga-epụta ụmụ Damian pụta n'ogbe bịa ka emeghị maka Chineke m nhụgụ na ụmụ ya a sị emega ya were eziokwu na Damian mụgụ biologically m ga ngụ wee lili oche bọpụta ya were isi ọkpọrọ m otu ekwe ya sị ya nna m ele ihe jiri gaga mụ ya ka mụ aka ịkparị ga ịhụrụ gị elele m gị anya iwe onye akpịrị ibulailon ị chọrọ iri ego iburula ka ụlọ daa bịa dị ịhụrụ fụ mkpụrụ rice ị ga-eri mafọ nke ibu ala m ga-eme gị ihe bịa n'ụlọ ụdị m ka ị ga-eme ihe ejikwala aka gị m onwe gị ihe iwu mkparị nyere onwe gị iwe disgrace to your personality ndago na otu isiri m apịa si n'ọhịa pụta ụmụazị ibe gị nọ na water system ha nye ọchọta ha apịa aka na wọlụ mmiri eburusi ha gị bịa na-ehụtara ya ndị ome gasị ya etinye fertilizer manio kpakwa ogwe rie echi anụ ọja anyị ma ụdị mmanụ gị lede onye ga-ebu m ọnụ lede nwa utu shi nwanne Daniel eke ọpara anyị ka eze nna ka ele ahịa stainless nwaanyị ọzọ bụrụ nga ha na-aha aga ọcha si eme competition onye ka anyị ibue lede erie nwoke wedadịnụ anyị ma ihe gaji ngwa aga ịrụ ka ọla ebufere wedadịnụ weda na-ede ya ọnụ weda ebute shi weda a ga-eweta gị nga aha taa mbịa lede onye ga-enye mmiri mụ na nwa m esi ha ihe ha ka Amerịka esiwe nwoke ma nwụrụ kpam ha confirm ọ dọkịta so na okubiela ome that nke ya agaala no more into this world ewere m ọgwụ m na phone nye my invitation anụ ọja Ikechukwu Ezeudo diwe ya ọwa ọnwụ Adaugo nne m diwe na ya n'ọla Ijeọma diwe ọnwụ dị adịdị izi mana ama m na ị ga-synchronize ihe ha n'Igbo ozi ya dọga ha na nwantịntị oge gị melo down bụrụ uwe otu isiri nwe ọnwụ karịrị Christmas na agagala m kamgbe 1st December burial every day ndị nna akpawa ya oku marriage ele ọnụ no marriage this season ya wọ burial Chief Imo nne m nwụrụ ị ga-abịakwa Chief Imo nne di m nwụrụ Chief Imo mpa m nwụrụ Chief ebe RIP Chief Damian Anyanwụ RIP rest in peace ekpele m ekpere n'abalị gwa ndị m oji ha nye gị ezumike dị mma biko na ịtara nhụ n'ụwa gbaa mbọ ịgbara mbọ ka nwoke ekwesịrị enye gị befit beria ilie gị befitili ndị Mbaise here I come aha m